Ka eko si bido. Ka eko si bido. Wala ọnụ na alụgo before. Ana m esi hotel tupu ya bụ kọl bịa. Enwe mbido wee na-alụ ya. Mmadụ gwara gị na ị nwere ya bụ ọrụ ka ị gbara afọ ka ọ bụ nge. Ọgbakwa mmadụ gwara m ọnwa owe ndị oge a na-akpọ oge onwe wivon pụtara a na-akpọ a na-eji akwa polis kap eje mkpanyesi ya kwụna ije ka nene onwe m na mmiri nda ebe ahụ nda ndị mmadụ arọchịa ndị esi buru jebe ụlọ ọgwụ ndị esi mara ya na-eme ya na ọbụ osi a sị na ihe m na-eti oge a bụ tọmisi Igo dịkwa. Hello? Good afternoon. Sabo shi azana me live video. Yo no mana me ya na me nana. Ya na me nana. Watch Mazu within some minutes, please. Ya na me nana. Iya zaka takolota. Chesha awanga. Mo bi fen na me shi na shi me ya. So ngwa ko bo. So, I think if any table, Tomisi, isi aka atọsiara m ewe mbido ebe ahụ wee kebe aja since oge ahụ isi ahụ atọrọ m ụbọchị a ka m bụ lue kịta ya bụ dada a m bụ Mbụ na nka ya bụ nke me nkwa ebe ya. mba isi ahụ atọrọ m ụbọchị a ka m bụ lue tata. Okay. Kemgbe azi mantezi ọrụ ọdịnala. Ana m arụzi ọrụ ọdịnala na-arụ ọrụ ọgbanje ịchụ aja ịgwọ ọya. Ịgwọ ọya ka ọ dị ka onye ihe isi na-emebi nye onye ara onye ya na mana n'ọnwa n'ọnwa na ije emenwu dabụ ihe ọ dị mma. Ee, ụmụ nwanyị ime na-esiri ike ndị na-achọ di ụmụ nwanyị na-achọ di ụfọdụ ụmụ nwanyị na-eme Pịa aka n'akụkụ ka ọ kwụsịte egwu. Pịa aka na volume. ụfọdụ ụmụ nwanyị na-eme ha dị ime ife a na-egosi ha n'ukwu a na-acha ha ọkụ ha na-enwe miscarriage. Ana m alụ ya onye ọ ga-afụ n'anya ọrịa ụmụaka ihe ọbụla gbasara ndị otu bụ ndị ọgbanje ana m alụ ya nke ọma. Ke ndị ọgbanje ihe dị mma ka ọ bụ nke ọjọọ. Ọgbanje nwere ndị dị mma nwee ndị ọjọọ. Etu ọ dị na mmadụ enwere ezigbo mmadụ nwee ajọ mmadụ. Ogbomakwa na ihe ọjọọ ka ọ bụ ihe dị mma. Abịa na ihe dị n'ogboma anyị bụ ndị na-achụ ogboma achụ amụsụ ogboma anyị na-achụ ya achụ ịfụnanya. Onye na-alụ nnọọ na-emiti nwaanyị na nnọọ nwere ihe mere ike ime nwa ya bụ ihe ọ dị mma ndị nke na-akọsị ya bụ ihe. Ọ bụrụ nwaanyị ụdị ihe a na-eme ọ ndị otu na-enye ya nsogbu dị uche na ọ nụrụ ji mmiri ma ọ setụrụba ya. Ọ bụrụ nwoke ka ọ na-eme ọ nụrụ nwaanyị mmiri ma ọ setụba ya ya ka a na-akpọ ndị ọgbanje. Ka eke esi setụzi ha. Ọrụ m ka ọ bụ abịa chụọlọ gị aja eke gị aja chụọlọ gị aja ị nwere onwe gị. Ahịhịa dị nga ahịhịa iji eme nga bụ nke ahụ. Onye mmụọ boro ibu ka anyị na-achọ ka anyị zie ya ibu ka o nwere onwe ya.
Ya zakata kọta ma m pụọ. Ka afọ ahịhịa a. Afịa bụ akọ n'oke. Akọ n'oke. Afọ ahịhịa a. Akọ n'oke n'izu ga n'ahịa nkwụ. Okay, anyị nwere ike ịfụ ihe ndị ji agba afa. Ana m agba okwe na-agba ịkpụkpara. Okay, nke a na-akpọ okwe. Nke a ka a na-akpọ okwe. Nke a ka a na-akpọ ịkpụkpara. Alụ ịfụnanya. Ya zakata kọta. Okay, ihe na-aba ka eji agba afa ihe na-efu na-abịa na achọpụta ihe na-efu. Ihe na-emekwara mmadụ ebe esi mmadụ ya aga bịa na achọpụta ya bụ ihe mere. Achọpụta ya anyị nwere onwe gị. Okay. Ewu ọjị gbara ịtọ ka ya na-akpọ ya. Ọjị nwanne na nwanne, ọjị ikenga. Nwanne na-ata ya. O nwere ndị ha na mmadụ ya ada ata ọjị ibe ịtọ. Nwee ndị ya amaghị ihe a na-ekwu ha na mmadụ na-ata ọjị ibe ịtọ. Okay, mmiri adịbe ga nke iji ekiri ihu gị bụ ya ka iji eme nga. Mmiri adị nwa dị nga. Ọhịa ka m na-ene anya. Ha wee na-ezi m ozi na-agwa ndị mmadụ. Mbụ ya bụ mmiri. Okay, nke ka ọ na-ebute mmadụ locha nọ n'abalị ọsọ na otu chifu ya bụ na ka ya eme ya cheta mmadụ ya cheta n'ọrụ. Ọ ndị ọhịa. Ọ ndị nara ọhịa ndị mkpasa. Ọ ha na-ebute ya. Onye ọ na-eme otu ọbịa akpali ya ibu chụọ ya aja. O nwere onwe ya. Zaa kpochi ya azụ. Alọ.